Kene ndị Igbo. Ndị Igbo, ndewo. Ndewonu. Taa anyị ga-agụ gịnị? Akwụkwọ kọwaa anya n'Igbo, akwụkwọ oyibo. Kedu afa ya? Pat the Vet. Pat the Vet. Pat bụ afa mmadụ. The vet, vet bụ gịnị? Vet bụ gịnị? Amakwa m. Ọ bụrụ m dọkịta na-agwọ ụmụ anụmanụ, kwuo onye. Dọkịta na-agwọ anwụ na Dọkịta. Dọkịta. Na-agwọ gịnị? Na-agwọ anụmanụ. Daalụ, ikwutere eko aka. Anụmanụ. Kedu anụmanụ bụ ire? Kedu anụmanụ? Kedu aha anụmanụ? Nkịta. Kụọ aka, kụọ aka. Nkịta. Kedu aha anụmanụ ọnụma nke? Nwamba. Nwamba bụ usu. Kụọ aka n'ike, ịmakwala ya, papa. Kedu aha anụmanụ nke nwa? Kedu aha anụmanụ? Oke. Oke. Oke ma ọ bụ nkapịa. Kwuo nkapịa. Nkapịa. Kụọ aka, kụọ aka. Nka. Isi na vet bụ gịnị? Ka ihe bụ vet? Vet bụ bụ gịnị? Dọkịta na Na-eme gịnị? Ka dọkịta na-eme gịnị? Na-agwọ ụmụ anụmanụ. Na-agwọ ụmụ anụmanụ. Ọ na-adụ mma arụ yaba nkịta gị, iduli eje. This is Pat. Pat is 6. Ka ihe bụ 6? 6. 6. Kụọ aka n'ike, papa, ịmakwalie. Pat's mom is a vet. Kedu ihe bụ mom? Mom bụ gịnị n'Igbo? Nne. Nne. Kụọ aka n'ike, papa, ị na-amatakwa ihe. Kedu ihe ọ na-agwọzi ọya? Rabbit. Rabbit. Kedu aha rabbit n'Igbo? Kwuo eneke ntị ọba. Aneke ntị ọba. Kwuo eneke ntị ọba. Aneke ntị Kwuo ọba. eneke ntị ọba. Aneke ntị Kwuo ọba. eneke ntị ọba. Aneke ntị ọba. Ngwa, kụọ aka, kụọ aka. Papa, imere ọfụma. Ị nwekwara ọgụgụ isi, papa. Ka ihe bụ ọgụgụ isi? Dobe aka na ka ihe bụ ọgụgụ isi. Intelligent. Nke. Ịmala iwe, papa. Kụọrọ onwe gị aka ọzọ. Ọ bụ because m nwere badge. Nekwe, ọ sị Pat is not yet vet, not yet. Cat, ọ sị kite the cat. Ka ihe bụ cat? Cat. Gbamgba. Nwamba. Ikwutelie ibugie. Pat wee fix it. Ka ihe bụ fix it? Mmezi. Ee, ọ ya emezie. Ọ ya mezie. Ọ ga-emezie. Kwuo onye. Ọ ga-emezie. Kụọ aka, papa, ị na-ekwute ọfụma. Ngwasị ndị Igbo be anyị ka emesịa. Ndị Igbo be anyị, ka emesịa. Emechaa, anyị ga-abịa ọzọ echi, ọkụ ya? Yes. Ka anyị gbasaa akwụkwọ. Ngwasịpa ka emesịa. Ka emesịa. Ndewo.